Gọọmenti Anambra steeti ekwugo na ọba asị ka ọ bụ ya bụ ya gbasatara mmemme ịbụ eze nke ndị ọba. Kọmishọna na maka kansụl ime obodo dị iche iche na echichi ndị eze Honorable Tony Collins Nwabunwanne mere ka amata nke a ụnyaahụ ọ gwara agwa ndị nta akụkọ okwu. Ngozi Obileri wetara ya akụkọ a. Ka ọ na-agwa ndị nta akụkọ okwu na ụlọ ọrụ ya dị n'obi gọọmenti na ihe gbasatara nhọpụta nke emere maka onye ga-abụ igwe ọba, ka Kọmishọna Nwabunwanne kọwara na ministri ya etinyela aka n'ụzọ dị iche iche ịhụ na ha dozigasịrị okwu niile gbara ya bụ nhọpụta okirikiri wee rue oge otu mpaghara na ya bụ obodo gara na ụlọ ikpe wee weta akwụkwọ ịkwụsị ya bụ nhọpụta. Ọ kọwaziri na ọ gbagwojuru ya anya otu mpaghara ọzọ si wee gaa n'ihu mee ya bụ nhọpụta ma lefere ihe ahụ ụlọ ọkaikpe kwuru gbasara ya bụ nhọpụta. Ọ dọziri aka na ntị na ụlọ ọrụ ya anọghị oge emere nhọpụta ahụ iji hụ na a gbasoro okwu n'ihe iwu na-achị obodo ọba kwuru maka nhọpụta, ma dọkwazi aka na ntị na onye ọbụla ahụrụ ka ọ na-agagharị na-akọwa na ọ bụ ya bụ onye ahọpụtara dịka onye ga-abụ igwe ndị ọba bụ onye ndị ọkaikpe ga-akpara aka n'egbughị oge. Site abụ m Ngozi Obileri.